na-ahụ maka ahụike abanyego n'ilekọtasị ụmụ akọrọngwa ahụike dị iche iche na ụlọ ọgwụ nke onwe na-alụ ọrụ na steeti iji hụ na ya debere ọnọdụ otu kwesịrị maka ịdị na-akwalite ezi ahụike dị mma na steeti a. Onye ndu ndị a wee bịa bụ Head of Medical Services Department, Ministry of Health, Dr. Ugochukwu Chukwulobelu, bụ onye gara lekọtasị ya ụfọdụ ụlọ ọgwụ dị iche iche dị na New Cemetery MCC Ọnịcha ma kwagharịrị n'ụdị otu ajọ ọnọdụ ụlọ ọgwụ ahụike ndị ahụ dị n'ụfọdụ ụlọ ọgwụ dị iche iche agagasịrị ma tụkwanụ ndị mere nke ọma n'idebe ụlọ ọgwụ otu kwesịrị ekwesị ma ndị debanyere aha ha n'akwụkwọ gọọmenti Anambra steeti. Okochukwu Okeke wetara anyị akụkọ a. Ụfọdụ ụlọ ọgwụ ndị agara bụ ndị gụnyere Roseboom Hospital nke ndị Korea nwe, bụkwa ndị na-ahalụ ọgwụ dị iche iche mana ha enwetara ikike site na gọọmenti Anambra. Ha enweghị uri akara edemede signboard. Ya bụ ndị bụkwa ndị gara na New Life Era Specialist Apex Hospital nakwa Gozie Specialist Hospital, ebe achọpụtara na enweghị akụrụngwa zuru ezu ma hụkwa na aha ha adịghị na gọọmenti steeti a, ka ọ na-agwa ABS okwu dịka ha gachara ya bụ njem. Dọkịnta Chukwulobelu kwuru na ihe ha ji eme ya bụ ihe bụ ka ha tụlee ebe ụlọ ahụike dị iche iche dị na ụlọ ọgwụ ndị nnọrọ onwe wee hụ na ha na-arụ ọrụ nke ọma ma chọpụtakwa ndị na-arụ ọrụ na-edebanyeghị aha n'aka gọọmenti steeti a. Dọkịnta Chukwulobelu mekwara ka amata na ọ dị mkpa rie nne ka e nwee ahụike bụ ịgba n'ụlọ ọgwụ dị iche iche nọ na steeti a, wee kwuo na a chọkwara ndị dọkịnta na ndị nọọsụ ndị maara nke ekwe na-akụ maka ịzọpụta ndụ ndị mmadụ. Dịka o si kọwaa, ahụike ndị Anambra bụ nke na-echu gọvanọ Chukwuma Soludo ụla. O kwukwara na gọọmenti a ewebatago ọtụtụ mgbanwe pụrụ iche n'ebe metụtara ahụike, bụkwa nke gụnyere iwe ndị aka siri ike n'ọrụ n'ebe dị iche iche ma kpọkụkwa ndị bi ebe ahụ ka ha ghara ị na-aga n'ụlọ ọgwụ adịgboroja. Ndị ọrụ ahụ mechara wee machie ụlọ ọgwụ ndị ahụ ndị na-arụ ọrụ n'ụzọ na-ekwesịghị ekwesị, wee dọọ ha aka na ntị ka ha ghara iji ndụ ndị mmadụ wee na-atụ mgbere. Ka ọ na-ekene ha, onye nke ahụ nwe Gozie Specialist Hospital, Dọkịnta Ndụka Ọchụba, kenere gọọmenti steeti a maka ịbagide n'amụma ahụ, nke o kwuru na ọ ga-enyere aka iwepụ ndị dọkịnta adịgboroja ma kwekwa nkwa na ya ga-eme ihe gọọmenti steeti a na-ekwu.